Ya bụ ihe ngosi nke ihe ndị mmadụ gasị iche iche ji aka wee na-emepụta nke a na-achịkọba n'Awka bụ isi obodo Anambra steeti ebirigo ọkụ. Ya bụ ihe ngosi ga-ewe mkpụrụ abalị 4 ga-abịa n'isi njedebe echi bụ ụlọọrụ MTN nakwa ụlọọrụ iri ndị ọzọ jikọrọ aka ọnụ wee kwado nke ọ bụ ụlọọrụ steeti a okwu gbasara omenala na njem nlereanya na-achịkọba na njikọ aka ụlọọrụ ABS nakwa ụlọọrụ National Gallery of Arts nakwa ụlọọrụ atọ ndị ọzọ ka Joseph Egbeọcha kọchapụrụ gị akụkọ a. Ka ọ na-agbape ya bụ mmemme ihe ngosipụta ka Gọvanọ Chukwuma Soludo nke onye nọchitere anya ya bụ onye ji ọkwa Chief of Staff bụ Maazị Ernest Ezeajoyi kọwara na ya bụ mmemme bụ nke ga-enye aka maka otuto ọnatarachi enyere ndị mmadụ, ebe ọ kọwazikwara na ya bụ akụrụngwa ndị a na-arụpụta na steeti a bụ nke ga-enye aka hụ na ndị mmadụ na-ahụ ebe nlereanya nakwa ihe na-akpọ obi ụtọ ma ha nọrọ na steeti a. N'aka nke ya, onye kọmishọna na-ahụ maka omenala nakwa ihe nlegharị anya bụ Maazị Don Onyenji kọwara na Gọvanọ Soludo bụ onye ọ na-anụ ọkụ n'obi iji hụ na ndị Anambra bụ ndị enyochapụtara ọnatarachi ha nakwa ihe onye na-eme ma mee ka mba ụwa mara nke onye na-eme. Onye ji ọkwa Special Advisor nyere gọvanọ n'ihe gbasatara ịkwalite akaọrụ ndị ntorobịa bụ Dọkịnta Nelson Omenuwa, onye kọwara na ọtụtụ ihe nkiri ahụ akpọsachara n'ebe ndị ahụ bụ nke sitere n'aka ndị ntorobịa, kpọziri ndị ntorobịa ndị enweghị akaọrụ ọbụla ka ha gbaa mbọ hụ na ha nwetara otu ma ọ bụ abụọ iji hụ na ha na-esonye n'ụwa na-aga aga. Ebe ọ kọwazikwara na enweghị mgbe kacha mma ịbụ onye ntorobịa onye Anambra steeti karịa oge ugbu a Gọvanọ Chukwuma Soludo nọ n'ọkwa ọchịchị. Maazị Emmanuel Oramal, onye du ndị ọkpụ ụzụ sitere Awka wee bịa ya bụ mmemme, kpọrọ gọọmenti ka ha guzobe obodo Awka dịka ebe eji akpụmụzụ wee mara na mpaghara a ma gaa n'iru rụọ ebe ọ kpọrọ Technology Village iji hụ na ọtụtụ ihe ndị a na-emepụta n'obodo ndị ọzọ bụ ndị ala Naịjirịa na-eji egoro bụ nke a ga na-emepụtazi na Anambra steeti site otu ahụ kwalite akụnụba obodo. N'aka nke ya, onye ihe gbasatara ejirimara Afrịka na-amasị bụ Nkechi Udegboka, onye du ọtụtụ ndị ike dị n'obi bịa ya bụ mmemme, kọwara na ya bụ mmemme ihe ngosipụta bụ nke dị mkpa maka ndị ọgbara ọhụụ ebe ọ gbadoro ụkwụ na omenala ndị Igbo nakwa omenala ọra mmadụ ndị Afrịka. Oriakụ Zita Eze, onye dukwazụ ụmụ akwụkwọ sitere Community Primary School Ọkpụnọ nke dị n'Awka South Local Government Area bịa ya bụ mmemme, kọwara na ya bụ ntụziaka Gọvanọ Soludo nyere ka nwata akwụkwọ ọbụla nọ na steeti a bụ onye nwere ohere ịmụ otu ọrụ aka ma ọ bụ abụọ bụ nke na-agazi n'iru na-ewepụta ọnatarachi ụmụaka nọ n'ụlọ akwụkwọ na Anambra steeti nwere, bụ nke mere ha ji bịa ya bụ mmemme iji gosipụta ihe ha rụpụtara gụnyere ihe a na-agba n'aka, ihe a na-eyi n'onu, akpa nakwa aka ọrụ ndị ọzọ. Site n'Awka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.